Hello, welcome back to my channel. I remain Ozioma Precious, and today we'll be looking at 20 sentences in Igbo language, starting with what. I will encourage you to repeat them after me so that you'll be able to get the right pronunciation. So let's get started. Kayi bido. What are you saying? Gịnị ka ị na-ekwu? Now repeat it after me. Gịnị ka ị na-ekwu? Gịnị ka ị na-ekwu? What are you doing? Gịnị ka ị na-eme? Now repeat. Gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme? What are you searching for, or what are you looking for? Gịnị ka ị na-achọ? Now repeat after me. Gịnị ka ị na-achọ? Again. Gịnị ka ị na-achọ? What are they eating? Gịnị ka ha na-eri? Now repeat after me. Gịnị ka ha na-eri? Again. Gịnị ka ha na-eri? What is here? Gịnị dị ebe a? Repeat after me. Gịnị dị ebe a? Again. Gịnị dị ebe a? What is that thing? Gịnị bụ ihe ahụ? Now repeat after me. Gịnị bụ ihe ahụ? Again. Gịnị bụ ihe ahụ? What happened? Gịnị mere? Now repeat after me. Gịnị mere? Gịnị mere? What beat you? Ọ gịnị tara gị? Now repeat it after me. Ọ gịnị tara gị? Again. Ọ gịnị tara gị? What would we say? Gịnị ka anyị ga-ekwu? Now repeat after me. Gịnị ka anyị ga-ekwu? Again. Gịnị ka anyị ga-ekwu? What did she or he buy? Gịnị ka o gotara? Now repeat it after me. Gịnị ka o gotara? Gịnị ka o gotara? Registration into our next month Igbo sentence formulation class is now open, and in this Igbo sentence formulation class you'll be getting access to over 10 videos which will be explaining to you the various Igbo grammar in Igbo language. We'll be examining over 100 verbs in Igbo language, how to make use of those verbs in making sentences, and how to formulate various complex sentences in the Igbo language. Is that enough for you to know simple sentences like she's coming, on Abia, she's eating, on a riri? How about formulating complex sentences? Not just that, you will be getting access to join my live class, 2 live classes within the month, where I'll be taking your questions on whatever you find confusing. So please check the description or the comment section for details. What are they cooking? Gịnị ka ha na-esi? Now say it after me. Gịnị ka ha na-esi?
Again, gịnị ka ha na-esi? What did she or he say? Gịnị ka o kwuru? Now repeat after me. Gịnị ka o kwuru? Gịnị ka o kwuru? What would we do? Or what should we do? Gịnị ka anyị ga-eme? Repeat after me. Gịnị ka anyị ga-eme? Gịnị ka anyị ga-eme? What did she or he do? Gịnị ka o mere? Now repeat after me. Gịnị ka o mere? Again, gịnị ka o mere? What do you want to buy? Gịnị ka ị chọrọ ịzụ? Repeat after me. Gịnị ka ị chọrọ ịzụ? Gịnị ka ị chọrọ ịzụ? What are you selling? Gịnị ka ị na-ere? Repeat after me. Gịnị ka ị na-ere? Gịnị ka ị na-ere? What happened to him or to her? Gịnị mere ya? Now repeat after me. Gịnị mere ya? Gịnị mere ya? What entered your eye? Gịnị bara gị n'anya? Now repeat after me. Gịnị bara gị n'anya? Gịnị bara gị n'anya? What is it? Or gịnị? Now say it after me. Or gịnị? Or gịnị? What did you eat? Gịnị ka ị riri? Now say it after me. Gịnị ka ị riri? Gịnị ka ị riri? Now, if you find this class very interesting and insightful, I would like you to give this video a thumbs up. Help me get 1,000 thumbs up on this video. And if you're yet to subscribe to this channel, please do so. Turn on notifications so that you get more amazing videos just like this. Now, what other topic will you love me to treat, or what other sentences starting with what will you love me to teach?